I was a little more of Aguanam. I would a logo book and one nice was in Melly. Bello Lanya, Laputia Tata. But was a kind of gab, I guess, a super name. More is someone the money goes to who. I was a guy, not no problem with that kind of man, not a lot of Papa about Gigo is bottom and kind of gown. No what can lay up for my penny at the line. You don't know. Not all the phone. You're not really good yet. You know, I don't have any problem. You ain't going in now. He said, you was in the neighborhood. He said, he said, I don't run to you. He said, one way to Naka. He said, when the men do Naka, he said, motor, baby, you. He said, and I just ran my. Pasuna iwana korban bona de kanya ayi wemal na jakana na bati jwa ga ni na go tela ai go kore na bona mabatu no abala bisato no wesli ya no na ga ni ibina ga la yu na ga la yu ha ga ne buta go wa ane lia pesa mbana ina
onye pụtara mmanwa bụ onye aka azọ gọvanọ steeti onye aka azọ Bungunya belantazo, bungunya muwai, berapa kau ini kan? Anda mana di dalam? Okadem bawahnya. Okadem bawahnya. Awak dah ada mana mana? Anda mana tu zaman? Orang macam mana mereka bawa tu telah mereka. Mereka muda muda apa semua? Asal dia aja sebab dia. Onye akabela. Mụbụja so the Major of Africa. Nke ọ nọ na ọ pụtago ewu, o butere katọn, o nwetara ego dị iche site nye mmụ ibere na nne n'obodo oyibo. Nwa na-enwe anwụlị na nwa m esogolo ibi ya dị ndụ. Nwa m esogolo mmụ iru ya dị ndụ. Nwere na-eme ihe egwu ogene. Nye gotere ewu, o nwetara ego si mmụ ibe ya bịa tepọrọ ego nwe. O butere mmanya juru pala. Si mmụ ibere emesịa ma kwuo ewu nwe ma lie. Si bunye ya mmanya. Ọ bụ badị m ọcha na nwa m adịgọlụ m ndụ. Solu mmụ ibere baa na mmanwụ. Solu mmụ ibere nwee iwe obu ụka. Nye m obu dị m ọcha.
Hadi.